Ah, ụwa ntọ asị m ụwa mmee ụwa nnọọ ụwa mmee asị m ụwa ntọ. ụmụ ibe ekene m ụnụ ndị nsọ ala Igbo bụ ndị ndozi ọdịnala Igbo. nwanne ụnụ nwoke nọ nso ekene ụnụ. Anyị si ka udo dịrị ụnụ n'ụbọchị nke tata. Na anyị nwawo ndị ndozi ọdịnala bụ ndị nsọ ala Igbo. Na anyị nwawo the hardcore truth wee bịa. Anyị bụ eziokwu a na-afụ anya gbasara Igbo wee bịa. Onye oru ogoro, onye oru wiri nwanne m market amaghị na ofu onye abịaghị ahịa. Ihe anyị ji razor blade, anyị ji razor blade, anyị na-aka ya aka razor blade ịka ya ọdụwa. A sị m na ọ ga-adịrị ụnụ na mma na eke, dịrị ụnụ na mma na orie, dịrị ụnụ na mma na afọ, dịrị ụnụ na mma na nkwọ. Nwanne anyị a na-agba ka anyị data ego. Ihe anyị na-agbazi bụ ka ụwa n'onu anyị a na-agba ka anyị data ego. Ndị ndozi ọdịnala Igbo, ndị nsọ ala Igbo agbanyego mgbọrọgwụ n'ala Igbo. Anyị agbanyego mgbọrọgwụ maka na anaghị esi n'elu arị a na-esi na narị enu. Anyị kenesie eke, anyị ekene orie, kene afọ, kene nkwọ, kene ndị mbụ, kene ndị ọbụla, ndị egede, kene ikwu, kene ibe. Anyị sịrị ọ ga-adịrị ụnụ na mma ụmụ ibe. A gwara m ụnụ na ofu ihe a ga-eme ka ala Igbo dị mma bụ sọsọ ofu ihe, ọ bụ nsọ ala. Enweghịzi ihe ọzọ, enweghịzi ihe ọzọ ị nwere ike ime n'ụwa ka ala Igbo dị mma. There is no order. Ọ bụrụ na e nwere ihe ọzọ ịgwa m, because okwu anyị ebezi na fallacy. We don't base in fallacy. Ihe anyị na-ekwu bụ okwu kwụ ọtọ, okwu kwụ ọtọ. Nwanne m nwoke Jude ekenekwa m gasị na ọ ga-adịrị gị na mma. Ndị na-agbasi mbọ ike ka ha ga-esi wee nyere ụmụnne ha aka, ndị ụwa na-atụ n'ọnụ. Ọ ga-adịrị gị na mma. Ụmụ ibe, sọọsọ ofu ihe a ga-eme n'ụwa Igbo apụkwa ndụ bụ sọọsọ ihe anyị na-ekwu. Bikọs ịpụ ndụ dị iche. Bikọs ịma na ihe ndị mmadụ na-eche na ịpụ ndụ, ịma ndụ a na-akụ ya akụ, dasị m na-akọ gịnị bụ ọgaranya? Ọgaranya bụ ihe gara anya. Ọgaranya bụ ihe gara anya. Ihe mmadụ fụrụ like ya. Mmụọ na mmadụ abụghị ofu. Ịma na mmadụ na-afụ ihe, mmụọ na-afụ ihe, mana awụ mmụọ. O nwere ihe ndị Igbo na-ekwu maka ya. Ndị Igbo nwere otu ha si ebi ndụ. Unu n'anya, ihe niile ndị Igbo nwere bụ akọ na uche ka ọ bụ. E nwere ihe ndị Igbo na-akpọ iti mmọnwụ. Iti mmọnwụ ahụ, ihe ọ na-achọ ịgwa gị in essence bụ na o nwere a na-eti mmọnwụ, ndụ a na-eti eti, ịgụ arụ anụ a na-agụ agụ bụ iti mmọnwụ. Ịghọtago? Iti mmọnwụ bụ ịgụ arụ. Then ikpu mmọnwụ ife ji ọkụ light bịara ịhụ na onye agha mmadụ nọ n'ime mmọnwụ ahụ na-afụ ndị nọ n'iro, mana onye nọ n'iro agaghị afụ onye kpuru mmọnwụ. Ọzọ ọ na-agwaghị na onye ji ọkụ, ọ na-afụ ụnụ. Onye kpu mmọnwụ na-afụ ụnụ, ụnụ anaghị afụ onye kpu mmọnwụ. Ọsịsịe ịma mmọnwụ bụzi ịmarago mmanwụ na ịmarago onye agha nọ n'ime mmụọ ahụ, ịmarago onye ọhụ. Ọ bụrụ na ịgụsịa ya, ị nweta ihe a na-akpọ igbe ekpo anụnwa a na-agwa gị. Ị ga-afụ na
ọ manyere ekwensu ụdọ, amanyere ekwensu ahụ ụdọ, ọ sị gị manye ya ọgbụ. Ndị ahụ na-emegheri egberi ngị manye ya ọgbụ, maka ịmanye ya ọgbụ merụọ gị ahụ. Ị gaa n'ala Igbo ị ga-afụ na enwere ndị na-eti mmọnwụ a na-akpọ ekpo, amanyere ya ọgbụ. Enwere ndị na-akpọ ekpe, ndị na-agba ekpe, maka ihe niile a n'ala Igbo ndị ekeri ya eke. Enwere ndị na-agba ọkọnkọ, nwee ndị na-agba ime ọka, ihe a dị 12 in number. Nwee ndị na-agba ebu ebu, nwee ndị na-agba ike eji, nwee ndị na-eti mmọnwụ na ikpu mmọnwụ na ịma mmọnwụ. All these things gagide ya ahụ festivals ka m na-agwa gị. Ma this festival bụkwa the same process ka ọ na-eso one after the other. You cannot put one before or after. Ndị agha na-agba ekpe ọkwa the same thing a na-asị mmadụ ilu ụwa. Ịghọtago, because ilu ụwa wụ judgment. Ọ judge to judge somebody, ihe efu. Ịghọtago, ihe na-afụ ụfụ afụfụ, efu na afụfụ bụ ofu. Because afụ balance, to balance something, ihe na-adịghị straight, you have to balance it. So n'ala Igbo ọ ya mere ịgasị ya na villages ị ga-afụ na ndị a na-eme these festivals, ndị a na-eme these festivals, ndị a na-eme these festivals. Ọ bụrụ na ha amaghị ihe ha mere, ha jọsụrụ because ala Igbo niile nwere ihe o representịrị. So ihe ọ bụla ha na-agba as culture that place bụ ihe ebe ahụ representịrị. Onye ka eji wee nwee otu esi wee nwee Abịa, ị ga-afụ na ihe na-eso Abịa wụ Ọmụahịa. Ọwụ na ịgasị Ọmụahịa ahụ, next one ị ga-afụ Imo. Ọwụ na ịgasị Imo ị ga-afụ Owerri. Ọwụ na ịgasị Owerri ị ga-enweta Anambra, ịgasị Anambra ị nweta Enugu. And before ị nweta Abịa ị ga-enwe Arọchukwu, nwee Ụmụuchu, nwee ụmụ Ekwensu. All those things will process, ọ wee religious process ka ọ bụ. Then ọgwụkwa na ije ihe a na-akpọ Abịama, ịgasị Abịama next thing ị ga-enweta bụ amamihe. Ọwụ na ị chọrọ ịtụgharị ya isi, ị ga-enweta ịgasị Abịama enwe ihe a na-akpọ akọ. Because ihe nwanne ihe a na-ekwu akọ na ama abịago dị na akọ. After akọ ị nweta uche, after uche ị nweta echiche, after echiche ị nweta nga, after nga ị nweta nzuzu, after nzuzu ị nweta amamihe, after amamihe ị nweta ihe ọma, nweta ihe ọjọọ bịazie enwe ihe efu. Ebe ahụ nke ọ ga-asịzi gị ihe efu ahụ ozi nka na ụzụ ga-eso ya, ngị destroy and build. After destroy and build nka na ụzụ ị nwetazie onwe, which is no change, go from there ị nwetazie na-akpọzi ịgọ mmụọ, ịjụ obu na ịgọ ọfụ na-agazi. Because this thing will process. Ị gaghị anọkọta na-ekwu maka ịwa ọjị without ihe so ya before or ihe ga-eso ya after. Ị gaghị anọkọta na-ekwu maka Abịama, ịma ihe ya na-akpọ akọ, ịma ihe ya na-akpọ uche, ịma ihe ya na-akpọ echiche. Ị na-akọta nwanne, you are just talking out of point. Out of point. Because this thing will all process is a process. Mana mba Chukwu Abịama is our God. Akọ na uche onweghị, echiche onweghị. Ịghọta? So ụmụ ibe, ụwa dị omimi. And the source ihe ga-azọ ndị Igbo with this information inside a child. Inside a child, because unu na-afụ kọmputa anya, ọ dị unu ka kọmputa ọwụ ihe egwuregwu. Nwanne m ọ bụrụ na gị nwawo mmadụ enweghị a program running inside you as a human being, nwanne ị gaghị abụ uru. Si na nọ nso kwara gị. Because ihe niile ị ga-afụ bụ dị gị okenye, ihe ọ bụla dị gị strange, everything is strange for you. Why? Because no program. Yes, that's why ihe ọ bụla ga-adị gị strange n'anya. Ifu plane ọ dịghị strange, ifu moto ọ dịghị strange, ifu machine ọ dịghị strange, ihe ọ bụla dịghị strange. As a living being, kedu ihe ịma eme? Ọ bụghị jos anyị lọvụrụ ego, ị na-afụ ndebe anya ọsị gị money is everything. Onwe esi na ego adịrọ mma. Kedu ihe ịma eme? Gịnị bụ aka ọrụ gị? Gịnị bụ aka ọrụ gị? Anyị nwere ezigbo nsogbu. Amagha m ma ụnọ mana anyị nwere ezigbo nsogbu. Unu na-etake this thing literally. We maha the kind of danger confronting us. That's why nna anyị nwa na onwe anyị ịgụọ ihe m dere here. A sị m ụmụnne m na ụmụnna m
na m afụgo ya, I have seen it. Na unu nwere nsogbu, unu nwere nsogbu. Ihe mere m agụnye ha onwe m bụ na ịgụsịa ihe ahụ m dere ebe ahụ, ebe nsogbu unu si, then you see what I said. You know ihe m kwuru that place. The only thing m ji wee dị save from this thing wu nekwe ime that thing m mere there, nwanne dị save. Ime the same thing m mere there, you will be saved. But ndị mmadụ aghọta, ịmara a na-ekwu this thing na-adị ha, the thing na-adị ha strange. Nwanne onye osimiri fụrụ okwu ya ka ọ na-eri. Nzu ndị Igbo na-aka nzu, ịka nzu na ịtụ nzu bụ nka na ụzụ. Ịka nzu na ịtụ nzu bụ ihe ndị Igbo na-akpọ nka na ụzụ. Ọ bụ iwu ka a na-atụ ya na mmiri. Iwu nzu ka a na-atụ ya n'ime mmiri. Mmadụ onye n'ime ụnụ ma ihe a na-atụnyere nzu a n'ime. Ka ihe hụ nzu? What is the meaning of nzu? Why eji etunye ya na mmiri? Ihe a bụ ihe anyị na-anaghị ajụ onwe anyị. Ihe anyị ma bụ jos celeb. Nwanne, the issue is not celeb. I love those practical cultures. I love them so much. So much. But the issue is, to establish this thing, you must know the fundamentals. You ga ama ya. Ọwụ na ịmara the fundamentals, ị gaghị emenwe establish. Ịghọtago? Alaikiri m ịka nzu, alaikiri m ịwa ọjị, alaikiri m ịtụ nzu. But nwatakịrị anyị na-eto eto, ka the content or the beneficiary nwatakịrị anyị ga-ama maka ịtụ nzu, maka ịka nzu. Ọ bụghị jos agadi nwoke iburu oche tụrụ n'anị. There is a reason why eji eburu oche anụ anị were aka nzu. E nwere reason why eji mmadụ ji buru oche, agadi nwoke buru oche wee n'aka nzu. O nwere reason why. Oh, because all those things will concept ka a na-ekwu maka ya. And ọwụ na iwepụ ya from the reason, all those otu esi wee place ya the cultures ọ ga-esi adị ka ị ga-esi wee practice ya. Ị ga-emerịrị ya otu ahụ, because ọ bụrụ na imeghị ya otu ahụ, the information will escape you. Ịhụ ka ntị wee na-agwa ha na abịama. Ana m agwa ndị be anyị always abịama. But ha hapụrụ nke a, ha ama ha na the destruction ha na-afụ as the present bụ that the same thing ha na-ekwu n'ọnụ everyday. Gịnị bụ akọ n'ọnụ Igbo? Nwanne ịkọta iche, nwanne ọkọta gị oche ga-eche, oche ga-echiche, kụpụ gị from here. Nwanne echiche bụ ịga n'ime ahịa ndị Igbo, ị ga-afụ na edebere tebụl ebe ahụ. Ifu na ewere ahịa kpọsa ya akpọsa na tebụl, echere ya eche ebe a na-ere ahịa. Do you know what market mean? To exchange. Ahịa mean to exchange. It's market. Ọma ahịa wa ọgbọgụ. Unu ama ha na ọma ahịa wa ọgbọgụ. Maka ewu trading. Unu ama na the whole war on this earth is about trade. Do you know that? Unu ama na ọgụ niile na-eme n'ụwa mụ na gị nọ is about trading. Not trade with ọgụ. Ma ngwa ọgụ, anything n'ụwa, every war, every source of war is about trading. Or trade. Unu ama ihe mere osu ji ebi n'ọma ahịa. Unu ama ihe mere some people na-agba egwu ụbọchị eke n'ahịa eke n'ala Igbo. Mbọchị eke enwere ndị na-apụta bịa gbaa egwu n'ala Igbo, ndị atị eji wee gọrọ arụsị. These people na-ekwu na eji wee gọrọ arụsị, go and read Samuel. Before Samuel was born, mma ya wee jee n'ụlọ ụka. Ụlọ ụka bụ arụsị. Jee were Samuel wee gọọ arụsị, wee gọọ mmụọ, were nye Chukwu. Nsogbu adịghị, because edere n'oyibo. Go and read it. Nwanne gaa gụọ ya, ọ dị there. Samuel ewere ya nye mmụọ. Nsogbu adịghị na that one. Mana ndị Igbo nwezie their own interpretation of cosmic energy. Nke ya pụọ okwu ha ama ha na ọ bụghị datin ka a na-akọ. Ụlọ chọọchị
church mean arụsị, house of God, nothing more, nothing else. Nothing more, nothing else. That's why ndị Igbo ji wee were Eke na Orie na Afọ na Nkwọ wee mee market name, because arụsị is 12 in numbers. Period. Okwu anyị na-ekwu ebe a abụghị okwu ụmụazị. Ihe a bụ Igbo core true culture. Core true Igbo culture. Ọ bụghị ihe nonsense ahụ n'afọ. Nonsense ya ha na-akpọ Igbo culture have no content. Nwere ihe dị ya n'ime oge otele. Nwere ihe obu. Enwere ihe obu. Enwere ihe obu at all. But these people ga just na-akọtu ihe a na-ekwu ebe a bụ core content of Igbo culture. Without these things, nwanne nwere ebe anyị na-eje as a people. Without ihe anyị na-ekwu ebe a, because mmadụ one n'ime ụnụ ị na-ekwu akọ na uche sọsọ ndị ndozi ọdịnala nwere a written content about akọ, ihe bụ akọ. So ndozi ọdịnala nwere ihe bụ akọ as religious philosophy. Unu na-ekwu uche ọsọsọ anyị nwa nwere uche as a written philosophy following akọ n'azụ. Unu nwa bụ Abịama bụ Chukwu Abịama is God. For us Chukwu Abịama wee ebe aka ọ dị. For unu nwa mama ebe ọnọdụ na-emere unu. The same Abịama ahụ ị na-afụ nyanwa bụ arụsị. Simple. So otu ahụ isi atụ arụsị ahụ ụjọ, otu ahụ kwesịrị isi wee tụọ dati Abịama ahụ na-ekwu ụjọ, because is here. So nsogbu ị na-enwe n'ụwa, every problem here na-ekwe ihe butere. Ala Igbo adịghị mma bụ destin kọsụrụ ya. Ala Igbo ga-adị mma bụ destin kọsụrụ ya. Every development on this earth will destiny. Poverty will destiny. Untimely death will destiny. Ịdị ọcha, healthy, ihe niile n'ụwa bụ here, my brother. Ebe a ka ọ dị. Asị gị na ama abịago, ị chọrọ ya jebe na Jerusalem. Nkịtị. Nwanne Amadi ama abịago, and anyị ga-agbadi agba. N'ala Igbo anyị ga-eme nsọ ala n'ala Igbo n'enu kasị enu. Onye ekweghị ekwechitere ya. Anyị ga-eme nsọ ala n'ala Igbo. Every village dị n'ala Igbo must have the temple of nsọ ala. We modify the land in our own taste. Anyị ga-modify the land in our own taste. Onye ekweghị ekwechitere ya. Ọ ga-eme unu n'anya. It will happen like, because ndị be like a miracle. Ha like a miracle too much. Ha na like ihe ọbụla miraculous. Ha na-eche mgbe nsọ ala ju everywhere ha apụtazie si nwanne he otegokwe nji wee so gị na Facebook o otego nji na-eso gị from YouTube nna ihe ị na-ekwu alikere m ya o. Otu a ha ga-esi wee mepụtasị ya one by one. Nna ihe ị na-ekwu ọkwa n'eziokwu o. Ịghọtago na ara ha like ihe public ha chọrọ m iso n'azụ. Nya ọ ga-abịazi buruzi ụzọ n'ọdịnihu. But kịta na a na-ekwu detene onye ọbụla akpagodi n'ọdị one side. Nwanne ihe a abụghị about o Nigeria or ndị Igbo or nda no. Ihe a wụ the mind that will lead the future. Ga because ndị mmadụ na-akọ ogologo akụkọ. Nwanne go and watch our video is loaded. Ihe anyị na-ekwu pump and play. Onweghị onye since ị pụtara ụwa gwagoro gị na enwere after nwere structure Igbo ji arụ ọrụ. Ihe a m gọrọ na ebe a m gwọrọ gị maka Abịama akọ na uche echiche. Otu si wee gụọ ya one after the other. Ị na-gekwe ntị o. Ekwuru m ya one after the other. Ị ga-asị this boy ụdị ndị mmụọ ka ọ mmadụ. One after the other. Nsị gị about iti mmọnwụ, ikpu mmọnwụ to mold it. Ikpu mmọnwụ the mummify to mummify the body. You got to go. Then ịma mmọnwụ to be initiated.
ka ị mara ya ma ịgba ekpo ma ịba ekpe. Enwere nke ọzọ a na-akpọ owu mmiri. Owu mmiri aha, ịgba owu mmiri aha ka ndị mmadụ na-akpọ iyi ụwa today. Mana enwere ilu ụwa, nwa ọgba nje, nwee iyi ụwa. Okorocha. Owu mmiri na okorocha, ọgba nje dị na okorocha bụ iyi ụwa. All these things dị bụ adị na ala Igbo, ọ dịsi that place. Ihe niile adị ebe ahụ. Ndị mmadụ na-anụ ka a na-agba owu ogechi. Ịna owu ahụ anya ọ dị ịtọ in number. Owu, okorocha na ịtọ ihe n'ala. Ịtọ ihe bụ that is ihe ka ihe ịpụta. Abịa ma ihe ịpụta. Because ọwụ na ịgba dị owo, gbachia dị owo, ịgba okorocha, ịtọ ihe, ịtọ ya. Nwanne gaa jụọ ịwa ọjị, nyanwa bụkwa sentin mgbe ịwa ọjị. That ịwa na ọjị. Gaa jụọ onye ọbụla bụ onye awọ mmamma. Abụghị m onye awọ mmamma. I never been there before. Gaa jụọ onye awọ mmamma. Gaa jụọ onye amandụgba. Onye amandụgba gere destin, ọ bụ na m tụrụ asị. Just say it public, ndị mmadụ gbara mbụ onye asị. Onye ọbụla bụ onye awọ mmamma m kwuru destin ọ bụrụ asị. The person bịa here bịa disgrace m na public. Igba owo, ịgba okorocha, then ịtọ ihe, that is ịwa ọjị. All this thing bụ ihe nna nna anyị ha debere anyị ka anyị wee pụọ ndụ. Mba, ihe a ga-ebute ekwe oge ndị abịa na-agba ekpe. Nwanne ndị abịa na-agba ekpe ka ha na-agba. Ọha maka asịsị je were dị ekwentị je tụfuo na mmiri. Ha maka asịsị je were dị ekwentị je drown ya na mmiri. Ọ ndị abịa ka a gwara ha were dị ekpe ikpe judgment. Ọha maka asịsị je egbuo onye ọjọọ. Ekpe to go and kill evil. Ekpo bụ the evil agbanyere eriri. Amanyere eriri jidie. Taa ya down ka ọ ghara imere mmadụ ahụ. All those things were across Igbo land ka eji this information go around. The same. Nke ndị be eri bụ obuga. Shoulder and transition. After obuga, inweta eri. After eri, inweta agụrụ. After agụrụ, inweta menri. After menri, inweta nri. After nri, inweta ọnụọgụ. After ọnụọgụ, inweta anyị ji udo aga anyị ji udo aga udo ka mma. So ụmụ ibe,
otu a ka o si wee dị ka esi eme n'ụwa ka esi eme n'eluigwe. Ọwụ na agụsị all those things gụgide gaguruo na ịrụ obi, abarụsịa obi ebe ahụ ka e nweziri obu ụga, ka arụsịrị obi arụsịa na obi abịa nwee obu ụga, enwee obu ụga, afta obu ụga inwetazi eri, afta eri nweta agụrụ, afta agụrụ nweta mendi, afta mendi nweta nri, afta nri nweta ọnụọgụ, afta ọnụọgụ nweta amanuke, afta amanuke nweta ọgbọduru. All those things will it's a process, it's a process. All those things will complete information ka nna gị debere gị. But mba, eze ndị Igbo na Malaysia, eze ndị Igbo n'ugwu Hausa, eze ndị Igbo na ala Yoruba, eze ndị Igbo na Spain, eze ndị Igbo na France, eze ndị Igbo na America. Nwanne, all those things ọ bụghị ya ka mkpa karịa eze ndị Igbo na Japan. Nwanne, enweghị ihe dị mkpa karịsịa distrin na-agụ n'ebe a. Ọ bụrụ na e nwere onye ọzọ gwagara gị ya, gwa anyị ka anyị mechie ihe anyị na-eme, because onwe uru ọ ga-aba. Ọ bụrụ na e nwere ebe ọzọ ị gara n'ụdị ihe a na-ekwu ebe a, nwanne gwa anyị ka anyị mechie ihe a, nwere uru ọ bara. Sọsọ ebe a ka ị ga-eme bịa ịnụ na enwere ya na-akpọ ezi n'ihite, ọsọ ebe a ka ị ga-anụ ya. Ebe a ka ị ga-anụ ihe bụ ezi na ihe bụ ihite n'ebe a na this year ebe a, sọsọ enweghị ebe ọzọ, because anyị egbuwachagoro ndị be anya he complete. Sọsọ ebe a ka ị ga-ama reason why eji wee nwee Eke, Orie, Afọ, Nkwọ as market days. Ihe mere eji wee rụ market days ebe a, sọsọ hie ebe a ka ị ga-ama ihe bụ iti mmọnwụ, ihe bụ ikpu mmọnwụ, ihe bụ ịnwa mmọnwụ, ihe bụ igbo ekpo, ihe bụ igbo ekpe, ịgba ọkọnkọ, ime Ikeji, ime Ọka. Sọsọ hie ka ị ga-ama the festivals and their meanings ebe a. Sọsọ ebe a ka ị ga-ama ihe bụ ịchụ afọ na ịgụ arọ. Sọsọ ebe a ka ị ga-ama ihe bụ salaka and because mana mgbe ahụ anyị pere mpe amụọ mmadụ a na-emere salaka every one year, ọgọ one year mere salaka. Enwe ihe a na-akpọ ime awele n'ala Igbo. Ime awele, ndị mmadụ na-aza awele as a surname but ha mara ihe bụ awele. Ihe ahụ anyị na-eme ifeji ọkụ, ihe a bụ ịkwa ozu ka a na-akwa, because ozu a na-akwa gị akwa maka ọ na-adị masị na onye a na-eme ka ozu a na-akwa ha akwa. Iri ji bụ njọkụ. Ihe ahụ na-akpọ ịchụ afọ, that is na-eme abandon. Ihe a na-akpọ ya n'oyibo input. Then after input, ị ga 3 processes na-agaghị ekwu, ndị ma sayensị ga-achọ ya dị, ha ga-afụ ya. Then the third one bụ output. If una die and raise up in 3 days, if una ọ nwụrụ na ịchụ afọ then raise up in 3 days, a na-akpọ output. Ya bụ iri ji ka ndị Igbo na-akpọ ya. Go and do your own research. Gaa mee your own research, because ihe a ga-ekwuru ihe ebe a bụ na a na-ekwu destiny. Ọ kwara akwa, because ndị mmadụ onye ọbụla ga-eme argument gbasara ihe anyị na-eme, anyị ame gị, anyị abụọ gị ntọ, anyị abụọrọ gị ike. Ka anyị ga-esi abụọrọ gị ike bụ na anyị ga-ekpote ise gwa gị na ise omenala. Ọ ya mere mba ise ji wee bụrụ ha nwa bụ isi omenala, because ọ mba ise ka ọ bụ na maka mba ise isi omenala. Mba anọ bụrụ isi ọdịnala. Mba ise omenala, mba anọ ọdịnala, then mba itoolu bụzi ntọala. Ndị ekere ihe eke, nna nna anyị ekere destiny eke. Enweghị ebe ị ga-esi agbagha ya agbagha. Enweghị ebe ị ga-esi, ị gaghị agbagha nwunye. Ihe ndị mmadụ na ndị nwere some people na-adịba, ha dị allergic to eziokwu, so ha na-agbara ndị ndozi ọdịnala ọsọ because ha dị allergic. Ọwụ because of na ha afụghị eziokwu, because ha dị allergic to law. Anyị ma na onwe anyị bụ ndị nsọ ala, we know about law of nature and law of life. Nwanne, the worst thing ga-eme gị to violate a stupid law. The worst thing ga-eme gị na ọ ka mma na ị violate intelligent man law than to violate a stupid law. Onye iberibe ị violate law ya omega arụ.
ị nwere ike violate law onye ma ihe o treat gị as a civilized man, but ị violate bụrụ banka ọgwụọ gị ezigbo ịba because ọ mara ihe a na-akọ, ọ maghị about law na o merụọ gị ezigbo ahụ. ị violate law na bekee na ala bekee enwe ihe ga-eme gị, violate law na Afrịka ka ihe ga-eme gị dị odo gị anya na ọ ka mma na ị violate law onye ma ihe na nke onye amaghị ihe. Atụrụ inu ka m tụrụ ndị be anyị because ha nwere ike ị na-asị Nigeria enweghị iwu. Nwanne the place ị kwesịrị ịbụ law abiding citizen bụ that kind place because ndị a nwere conscience. All that place gị kwesịrị ịdịdaizi ibe lo melo ndị a ga-agbago egbe, nobody will ask. Life and direct. But ị nwere ike ọsịra ya lawless place. Nwanne the worst one will lawless place the worst society will lawless place. Ebe ahụ ka a ga-egosi gị, ka a ga-agwọ gị ezigbo ịba. But ndị be anyị ha si ha otu eche uche, ha ama ha na uche nwere ka na-eche ya eche. Uche a na-eche ya eche. Ka m kọwara unu ofu ihe. Ndị Igbo na-asị ịgọ mmụọ, ịjụ ogu na ịgọ ọfọ ya. Gịnị wụ Adam and Eve? Ajụjụ ka m jụrụ unu, gịnị wụ God, Adam and Eve? God wụ ịgọ mmụọ, Adam bụ ịjụ ogu, Eve wụ ọfọ ya. Because Chukwu mere Adam ka ọ lahụ ụla, o were mkpịsị ngụ ya wee kee Eve. O mere Adam ọ lahụ ụla, ọ jụrụ ogu ahụ wepụta ọfọ ya, that is Eve. O wee bụrụzie mma the whole nature. Nwanne anyị ga-bute Koran hia ya tụsa ya, because if you know one you know all. Bute Koran because ihe nji agwụ this thing ịmara Igbo ịmara everything. Because onye ebe ahụ ka esi wee kọpụta nri e nyere ndị ọzọ, the food ndị ọzọ riri all from here. Nwanne go and do your own research. Go and do your own research. Adam bụ eju ogu, Eve bụ ịga ọfọ ya. Ọfọ bụ Eve. Nwanne ọtụ ọfọ folktale. Gịnị bụ folktale? Gịnị wụzi iju ogu na ọfọ bụ gịnị? Oyibo ka ịsụrụ. Ka ihe ọ wụ n'Igbo nwanne, gịnị ka ọ wụ n'Igbo? Children, gịnị means what na? Children story ka ihe o meanere. Also children story. Gịnị ka children story o nwere ihe o meanere na nwanne. Anyị bịara ebe ịmụ akwụkwọ na-akọwara gị ihe bara uru. Gịnị wụ children story? All story ka ọ gịnị mere children? Ihe akwụkwọ children story, a Bible occultic book, so children story. Bible occult, heavy one. Bible iwute Bible, ndị ga-ama Bible n'ụwa erughị 20% the whole world. Ndị nwere ike translate Bible ahụ ihe dị n'ime na this whole world ha agaghị eri 20%. That book will be one of the hardest book on earth. One of the trickiest. Ihe niile dị na Bible only 12 God. But what is 600 and something pages? 12. Only 12 stories dị na 600 and something pages. How can you translate it? Only 12 stories ka change into 600 and something pages. How can you understand that? Very very trickish. It's occult nwanne, ọ bụrụ children story. Binary code. Bible it's by 0 and 1. So ọ bụrụ akwụkwọ ndị nkịtị. That's why ndị na-eji ụka ebere m na-emere ha, ndị na-agụ Bible. Hey, ngwongwo nwanne, ngwongwo onye na-agụ datin nwere ihe ọdụda dị ebe ahụ. Ibi na o nwere ndị masons ha amabeghị ihe dị na Bible, ha anọgo some degrees in mason, ha mara ihe dị na Bible. Ọ bụrụzikwe onye be anyị ọ tiri ike, you can understand it. Ọ bụrụ na if you follow for a very long time, o tiri ike ị ga-amata ya. Nwanne abụghị ihe m na-akọ ihe ahụ ị na-akọ nwanne, biko ọwụhụ datịrị ka m kwuru. Anyị anaghị eme argument about that. Ọwụghị m na-ekwu. Yes, book of the sun, ịghọtago.
o nwere ihe ndị Igbo na-akpọ nka na ụzụ. Ị na-anya sun and moon wụ nka na ụzụ, destroy and rebuild, destroy and mode. One wụ destroy, one wụ mode. Ị na-anya ị ga-afụ na anyanwụ gbasara agbasa, ị na-anya ị ga-afụ na ọnwa the mode. Nwanne ihe abụrụ ihe ahụ knowledge of higher level knowledge. Anwụ kụsara akụsa, ọnwa na-anya anya look at ihe afụ nka na ụzụ. Destroy, destruction. Anwụ aha ị gaghị enenwe anwụ anya direct but you can look ọnwa direct. Ị gaghị enenwe anyanwụ anya, ọ ga-agwa gị na aggressive ka ọ bụ ịtara ya 30 minutes igbo isi, but ị nwere ike ịne ọnwa anya more than 1 hour, nothing will happen to you. You got that? So ihe a na-ekwu, everything about life is about science and technology, nothing more, nothing less. That is why ihe mere anyị apụbeghị ndụ as a people bụ na this knowledge anyị aghọtaghị. Ọ bụrụ na anyị ji this knowledge zụọ ụmụ anyị nka ma by now anyị enweghị ike ime something reasonable na ndụ anyị. Ọ bụrụ na the basic of our understanding based na ihe anyị na-ekwu ebe a, by now ụmụazị anyị ga na-arụ gwogwo, ụmụazị anyị ga na-arụ gwogwo. But mba, a na-egbu ọkụkọ ata ọjị aka nzu. You got that? All those things were festivals ekwesịrị ị na-eme eme, but yet ahapụzie the content na-emezi ihe ndị ọzọ. Nwanne anyị nwawo ndị nsọ ala Igbo, Emeka, anyị nwawo ndị nsọ ala Igbo. Ihe anyị ji ekwu ihe anyị na-ekwu bụ na maka ndị mmadụ nwere ike iche na ndị Igbo enweghị knowledge. Onye ka anyị ji anyị kwuo okwu, anyị atụrụ gị aka. Ịghọtago? Aka ahụ anyị na-atụrụ gị bụ ka anyị gosikwe gị na anyị zuru ka eme. Aka ahụ anyị na-atụrụ gị ebe aha bụ for you to justify, to judge that na before ndị a na-ekwu na anyị nwa ihe anyị na-ekwu ebe a. Nwanne, enwebeghị ihe m kwuru ebe a I borrowed any information from anybody. I just give you reference. Ihe ọ bụla m kwuru ebe a is within Igbo from A to Z. So ihe m kwuru about iju ogu, because ịchụ nwere ya na-akpọ iju ogu, let's be ịmaghị ihe bụ iju ogu. Ịmara ihe bụ iju ogu, ịmara ihe bụ Adam, then ịmara ihe bụ Eve, ịmara ihe bụ ige ọfọ. Because nwanne ọfọ ya gburu mkpụrụ ya na that is mkpụrụ osisi ahụ. Ije wepụta na ọfọ ya na iche ịkọkwa iweta mkpụrụ osisi ịkọ ya again, ije wepụta na mkpụrụ ya na o wesị gị n'onye nwa bụ mother of nation. So ndị Igbo ịgọ ọfọ, ịgọ mmụọ, ịgọ ọfọ, iji oge ịgọ ọfọ, ịwa ọjị, ịwa ọjị, ịwa ọjị. But ịmago all those things wụ teachings nsọ ala. Dọka nji wee sị na anyị need a place, every Igbo land anyị need ebe ndị nsọ ala na-agbakọ every Saturday. Nwanne, anyị ga-ebido Friday egwu ọnwa, asị egwu ọnwa Friday night. Anyị mesie egwu ọnwa Saturday morning, then the teachings will begin. Ịghọtago? Ndị Igbo nwere ihe a na-asị isi ala. Ọ bụ isi ala aha ka ndị ugwu ọ ndị Arab ka m ga-akpọ ha, ọ ya ka ha turn to their religion. Isi ala bụ mba anọ, ọ mba anọ bụ isi ala. Isi ala, ịrụ agwụ nsị na ịrụ obi. Ị na-anya ịgba ọfala aha a na-ekwu ekwu, ị ga-afụ na e nwere chaplet ndị ugwu na-eji n'aka. Isi ala ị ga-afụ na ọ ga-akụ isi n'ala, kụọ iru ya n'ala, gwenite ihu ya n'iru agwụ nsị bụ altar. Ihe Igbo ka m na-asụ ebe ọ ihe aha ka da man na-eme na mosque. Ihe a m na-ekwu ebe a bụ ihe dị man na-eme na mosque. Isi ala, iru agwụ nsị, iru obi, igbu ichi echichi, ịgba ọfala. That chaplet ahụ ọ na-eme n'aka ụta awa ya bụ ịgba ọfala. Chaplet ahụ ọ na-agụ na o ji ọfọ bụ dat na o ji n'aka. Ya bụ ose ọjị, ọ symbol of ose ọjị ka o ji n'aka datin. All those things ka ndị apụtụ ihe ahụ practical because ya ka culture ji wee dịrị mkpa ife ụka ndị asị wee jiri culture wee jide their self together. Mana ndị be anyị aghọta ha this thing a na-ekwu.
ka ihe ndị Igbo na-akpọ ndị Muslim ọkwa ndị isi ala. Isi ala ọ bụ oyibo ka ọ bụ Igbo? Isi ala ọ bụ oyibo ka ọ bụ Hausa? Gịnị mere isi ala Hausa? Go to mba anọ and see isi ala dị. Ihe a bụ Igbo language ka asụghị m oyibo, asụghị m Hausa hie, asụghị m Yoruba, asụghị m oyibo. Iti Igbo. Ihe a bụ culture anyị ka ndị a ji wee na-akpa nganga n'ezi oyibo. Gaa nene the symbol of ala all crescent moon. Gaa nene the symbol of Islam. Go and look it. Crescent moon bụ symbol of ala, the goddess ala Igbo. Go and look the Muslim symbol for Islam. Go and do your own research. Nwanne, anyị nwere culture we had and we still have. Anyị nwere culture authentic, eziokwu kwụ ọtọ. Anyị nwere. Life and direct. Life and direct. Anyị kwụ ọtọ. Nwanne, anyị kwụ ọtọ kwụrụ chem. Ndị Igbo kwụ chem. Ndị ntọala Igbo kwụ chem. Ndị ndozi ọdịnala kwụ chem maka na enwere ihe kara anyị obi. Nwanne, ọ dịghị izi mpụta Facebook na confront this okwu. Ọwụ na distance wa asị na m enwere ike stand nwee. Ndị ụka na-anụ ihe. Ndị ụka na-anụ ya. So many ndị ụka na-anụ ya. Ha na-achọ ebe ha ga-esi wee gbaa anyị tako. Ha dị idibin na enwere ebe ha furu ka eleg, ha kara ịbịa mee ya attack. They would have come to challenge it. Yes, enyere gị example with Islam, nye gị example with the Christian Bible. I can still give you with Torah, millions of them. Gwa gị na Igbo culture original is original, onweghị mgbagha, because a na-asụ ya n'onu Igbo. A na-asụ ya n'onu Igbo. Ihe niile anyị na-ekwu ihe a bụ onu Igbo ka anyị na-asụ. Anyị na-etinye bekee maka na ndị be anyị na-akpọ anyị biko amụrụ m ma masị abịa Igbo ma masị abịa Igbo. Na ọ bụrụ na ị na-ekwu ị na-etutu nwa obere oyibo, asaba ọmbrọda otighi ihe n'aka, mmanya dufuru ya ụzọ. So nsogbu adịghị, anyị kwu anya adịkwa obere oyibo, anyị adịdị n'oyibo because anyị debie n'Igbo, anyị adị pride ụmụnne anyị ndị ọzọ. That's why anyị dị n'oyibo. Akwụkwọ nsọ ala anyị, nta na akara anyị, Amadioha anyị, Amadioha anyị, ama Igbo anyị, ọ ga-adị na Igbo language, dị na Hausa language, dị na Yoruba language, dị na Ijaw language, dị na English language, dị na French. So ha ji eji ekpọwazi ya Amadioha that side. Let me see how they will come to Igbo land and destroy it after they call Amadioha. Amadioha will kill them. Amadi. Amadi, nwanne Amadi. Onye si na Amadi onye ha na-asị asị because these things m na-agwa gị now, if you come across this message, your brain will open. You got to go, how did we get this information? Your question should be that, because onwere ebe ọ dị n'akwụkwọ. Enweghị akwụkwọ ị ga-afụ ihe m na-agwa gị ebe a. Nwanne gagharịa, go anywhere in the world, onweghị ebe ọ dị n'akwụkwọ. Amaghị m last time m nere anya n'ime akwụkwọ na-abụghị nke ndị Igbo, na-abụghị nke ndị nsọ ala, ibi na egwu nke ndị Igbo. Akwụkwọ m na-agụ bụ nke ndị nsọ ala ka m na-agụzi, anaghịzi m agụ ibi na ebe kata ya dịkwa na akwụkwọ n'oge. Akwụkwọ n'oge. All those things anyị na-ekwu ebe a, nwanne, ọ dịghị n'akwụkwọ. Ihe ahụ, ihe m na-agwa ụnụ bụ otu aha ndị nna nna anyị ha si mee ya, otu aha ka esi ebupụtara ya ụnụ. Only fools will doubt it and lose. Because nwanne, otu ị nọ ịgasịa this life now, ọwụ na ibi n'ihi nwanne eji mmadụ na ji onwe ya. Ọwụ na if you fail this generation, meghe nsọ ala, icode ho your mind, nwanne ndụ gị ọzọ na-abịanụ onye nkịtị. Life must judge, life must balance itself. Afụfụ means balance. Ọ na-afụ m ụfụ. Balance means balance, to balance. Afụfụ means balance, to balance. Ọ na balance ya nwanne bakwa na ezigbo akụkọ. Ana m agba nke eziokwu. Balance gba ya otu ihe dị ndụ.
anakwa ha agbanwe n'ime ọnwụ, ị ga-apụtakwa ebe again. Ka anyị setikwen ọpụ obi udo awanzenze obi udo awanzenze. Nwanne ọkwa ihe ahụ anyị setịrị ọpụ hie okwu ya ka obi udo ga-eji wee mụnyere anyị ọkụ n'ala mmụọ. Ọkwa ya ka obi udo ga-eji wee mụnyere anyị ọkụ n'ala mmụọ. Ọkwa m kwuru egwu ahụ, nyere m ọfọm ji ala mmụọ, jee n'ụlọ enu buru ya ite ego, nwere ihe ọbụla ị chọrọ bọtụ nye m ọfọ nze ọfọ ikpe m. Ọfọ nze, nze bụ ihe a na-akpọ cause and effect. Nze na ọzọ, cause and effect. Obi udo nwanne, ka anyị rụkwara na ndị a obi tupu anyị ahụọ. Ọwụkwa na anyị arụghị obi nwanne, oke, ngwere, ọchịcha, ewu, anwụnta, ọkwa ihe ruru anyị nwanne. Ọkwa onye ihe onye riri ka ọ na-agbụ. Ọkwa na ihe onye riri ka ọ na-agbụ. Ana m agwa ndị Igbo ihe ọ dị ha ka egwuregwu nwanne. Ọwụkwa ha anyị nwa bidoro Islam, ọwụkwa ha anyị nwa bidoro Christianity, ọwụkwa ha anyị nwa bidoro Judaism, ọwụkwa ha anyị nwa bidoro Buddha. Ịghọtago? Ka ọ gara ịdị unu ka asị ka m na-asịrị unu ka ọ bụ ihe egwuregwu. Ọwụkwa ha asị. Nsọ ala nwekwara ihe o miniri, omenala Igbo nwekwara ihe o miniri, ọdịnala Igbo nwekwara ihe o miniri nwanne. Ọwụkwa ha bikos ịdị against ndị ụka, iwe na-ewe gị na ndị ụka bịara mebisiere unu anị unu. Onwekweghị mgbe ndị ụka ga-eji wee bịa ebe ahụ mebie dị anyị weta ata ọ bụghị ndị be anyị. Life doesn't work that way. Life esikwa otu ahụ arụ ọrụ. Onweghị ndị Igbo si na oke dị n'ụlọ gwara oke dị na mana azụ na ngịga. Ị nweghị ike ikidnap mmadụ n'ụwa without internal. It doesn't happen. You can never ever, ị nweghị ike ikidnap mmadụ asị na enweghị internal. Ọ dịghị possible. Ọ naghị eme because ịmama onye ahụ ji ego. Ị ga-eje buru onye na-amaghị ma o ji ego, iburuzie erute na ya adịghị nyebezie nri ya nkọ. Onye ị kpọtara ka onye ga-ego iruzie ebe ahụ enyebezie ya nri ka onye chọrọ ije take that kind risk. Ka onye chọrọ ije take that kind risk ijeje tọrọ mmadụ ruo na ya adị ya nyebezie onye ahụ tọtara nri ka onye chọrọ ime ya. Ije na-eji ebuka m ịgbanye nsi okwu ọ bikọs na ịfụrụ mmadụ obuo ibu gba dị mkpa isi na onye a ji ego ka eke isi gba na o ji ego. So oke dị n'ụlọ gwara oke dị n'ama na azụzụ na ngịga. Ịda na bankị gwara mmadụ ọ na nwere onye nọ na nwanne ya nwoke, somebody must be the architect. So nwe bekee enweghị ike isi all the way from Europe bịa Afrịka were anị anyị. Ọ bụghị eziokwu. Ọ bụghị eziokwu. Enwere ị na-anya ndị ahụ m gwara unu before about Salaka explosion. Jeje go American history because America ị gaa na Virginia all astrology ka eji wee American name is based on astrology. That's why American church is wee Pentecost. America mean Pentecost. Ị gaa na America ị ga-afụ na that Washington DC na ebe ka Virginia dị Virginia of Vigo, astrological sign Vigo. Gaga just go and look all those things. Normal thing ka esi ichi ụwa ichi nwanne ichi ime ka society unu dị mma. You must understand the laws that govern, then you begin to replicate the same thing. If not, nwanne ị na-agba mmiri n'okwute. Enweghị ka ndị Igbo ga-esi were ọdịnala Igbo na-eme nsọ ala. Nwa bekee esi all the way from obodo nwanne. Nsọ ala bụ no infidel here. So nweghị ka nwa bekee ga-esi wee penetrate a society of no infidel. It's not possible. Ọ dịghị it's impossible. Absolutely impossible. Because there is no how nwa bekee ga-eje penetrate. O nwere mgbe ala Igbo na-eme time ọbụla ruo akụ ekwe. Onye ọbụla afọ n'iro that time because ekwe aha na-esend the signal na onye apụtakwa n'iro ka a mara ndị bụ ndị iro na this time. Onye ọbụla pụtara iro that time bụ an outsider, ọ bụghị onye place village a then ajide jụọ ihe ọ na-achọ na village a because ọnwa ha ekwe ahụ, ọnwa ha ụda ekwe ahụ, ọnwa ha sound ya. So o nwere mgbe ndị Igbo dị otu a. So onweghị ka is one absolutely impossible.
obi udu nwa obi nyenụ m ọfọ ụmụ nwanne ọwụ evil mepere ị na-enye ebe ya afọ na m dere I wrote it here. Ọwụ the evil mepere the door for the enemy to come in. A sị na ọ dị ka ọ dị kpọsa ọ dị ka ọ dị egoro, ọ dị ka ọ dị kpọsa ọ dị ka ọ dị egoro. Nwa bekee ihe m gwara unu before, slavery, freedom of slavery celebrated in June. Astrologically, June represent 4th month, ịwa ọjị 4th month, ịgọ mmụọ, ịjụ ogu, ịgọ ọfọ, ịwa ọjị 4th month. Mgbe ndị emere freedom of slavery in America, the June, go and do your own research. All those things for astrology ka na-ekwu maka ya. Slavery is not about buying and selling of human being in Africa. Nonsense. Slavery is astrology. That's why eji wee fụ ya na Israelites was trapped in Egypt by Pharaoh. Is about mental ka na-ekwu maka ya. Is mind. You were trapped by your mind. Is here. Ọ dị that in there. So slave abụghị about buying and selling of Africa. No. Because Bible a na-ekwu okwu, this binary code a na-ekwu okwu is not about just akwụkwọ a na-akọ. No. Ihe ahụ code ka a na-ekwu maka ya is numerology, is book of number, is numerology, book of the sun. You got to go? So ihe mmadụ na-ama ha karịrị ya. Ụmụ ihe niile anyị na-eme nwanne, this thing anyị na-eme nwe uru ọ ga-abara anyị. We must abandon them completely and focus on nsọ ala Igbo. We are going to ala nsọ. Ka nye ga example, ị na-aga Lagos pụta na Benin fụọ ụzọ, ọkwa ị ga-ebido ga eribe aga eribe. Ị nwere ike ịnyagide moto ịpụtakwa ebe ị gara before. Isi na anyị agafego n'ebe a before na Emeka, because ị maghị ụzọ ebe ị na-eje. So ihe na-eme gị n'ụwa is not strange. Ịmaghị ụzọ. Can you tell me your destination now as a human being, as a living being? What is your destination? Gwagodi m. Gwagodi m as a living being now, ke your destination. Gwaziri m ka mmadụ ga-esi ghara dị confused. Gwagodi m onye enweghị ebe ọ na-eje nwere ebe ọ na-eru. Nwanne m ụmụ ibe ka m jụọ unu, onye enweghị ebe ọ na-eje enweghị ebe ọ na-eru. Onweghị ebe ọ na-eru. Simple. Ana m agwa nke bụ eziokwu. Onye enweghị ebe ọ je enwe na-ewe ebe ọ na. Ị na-aga Lagos, ị nwegodi destination, ịpụta n'ụzọ fuo ụzọ, ịchọkarịbazi ụzọ. Enwere ike ịchọ 10 years ị ka na Benin na-akpagharị na-achọ ụzọ Lagos ịfụ. Ị ga-achọ na onye m ụzọ Lagos o duru n'ogige Lagos. Nke ahụ ihe ahụ just practical experiment. So amụrụ gị here, enweghị no culture, because all culture ka ị ga-eso. Culture no transport motor na all culture no the transport iso na aba ịbụ ntị ga-abanye na wee debe no destination. You know about culture. That means you lose go the map na, you lose go the compass, GPS phone. Kebi na agazi, ibido na agazi na akpazi agba dị iche iche ezu oche agba ama. Yes. Ezu oche agba ama. Unu ama ha na disi echiche a na-echeche na ọmụmụ ka ọ bụ. Ndị nọ onye mmadụ ndị mụrụ mara echiche with spirit. How many of as na people you associate with decide your destiny na mmadụ uche ibe. Ịmakwa na echiche with spirit. That thing we invade that spirit. A na-agwa unu this thing na code every day. That spirit invade you and destroy you. That thing onye agha kwuru. That person convinced again to join him to do evil. Ịma na that thing with spirit. Mmadụ uche ibe ya. Spirit aha si from the person may invade your own spirit because ị nweghị ihe na-akpa kapol. Ị nweghị ordinary. Then the spirit invade you, then convince you and destroy you. Ihe ndị mmadụ na-akpọ evil spirit in religious philosophy. Mmadụ uche ibe ya na otu a na-agwa na ihe a na
ana m agwa gị something ga-abara gị uru. Ọwụ na o mee invade your mind or restructure your mind pụọ ndụ. Mana mbịa ihe na-asị gị ka anyị gbuo ka ata ka anyị gbuo ka ata, o ruo echi isoro m ji igbe ahụ ịgbatuo gị na emerụsịa gị ha gbuo gị nwụọ. Kedu onye kara gị mma? Ka onye fụrụ gị n'anya? Ka onye fụrụ gị n'anya? Who love you much? M bịara ebe a gwa gị ntọala ka ana Igbo dị mma. Onye ọzọ bịa sị gị soro ya ka unu jeje mee gbuo taa o ruo ebe ahụ egbuo gị taa gị. Who love you? Ajụjụ ka m na-ajụ gị, who love you? Onye sị gị bịa ka unu je gbuo taa ruo ebe ahụ egbuo gị taa gị, ka onye sị gị pụọrọ onwe gị ndụ, go for yourself, live for yourself, jụọ ụmụazị gị, teach them, make them better, sow a seed, build a foundation. Onye aha fụrụ gị n'anya ka onye sị gị bịa ka unu je gbuo taa ndị gba aka achụ ihe na-ata arụ ruo ebe ahụ ata gị ka ụkwa jara gị eze. Who love you? Ajụjụ ka m na-ajụ ndị Igbo. Ndozi ọdịnala but ige ntị ọfụma ịnụ na amụma mmiri na-ese. Ndị Igbo nwere ihe a na-asị amụma mmiri chesịa egbe enigwe agba tụwai mmiri ezobe. Amụma mmiri sie n'enu balim egbe enigwe agba tụwa mmiri eme ya kata. Nwanne ihe anyị na-eburu n'ụwa amụma. Onye ọbụla jụrụ nsọ ala n'ala Igbo asịkwa nga agwa na mmadụ, because video adị ebe ọ ga-adịkwa ebe echi, and this video will justify. Dibia ga-agbara anyị ọsọ, ọ ga-agbara anyị aka ebe. Onye jụrụ nsọ ala na this generation ọtasị afụfụ ọ ga-asị ma ọ nwere ọzọ, ọ ga-eji eze kpee ekwere. Agwa ha nga agwa na mmadụ, because nsọ ala is about moral behavior, not religious instruction. Enwere ihe ndị mmadụ na-confuse this Igbo way, religious way, and this Western religious way. Ha na-confuse ya. Ihe anyị na-ekwu about moral behavior is about, that's why o ji wee code Igbo culture in ritual, because ritual is about moral behavior. It's about destroying your evil side and elevating your good side. So ihe a na-ekwu maka ya. Once ị kpọdoro isi na anị nwanne ịbana na akụkọ since we go on yesterday itipiana ebe ahụ ka a na-ekwuzi ilo n'ụwa, because itipịara etipịa. Ọnwụ na ọ bụghị ị ga-awa awa, ọnwụ na ilo ụwa ị ga-awa. Anyị lụrụ ụwa maka na nwanne anyị kpere 5 ọkụrụ nwobere ọgụmachai mobere anyị ji mara ihe anyị na-ekwu ekwu sef. Ọnwụ na anyị fọkụrụ nke nnukwu na enwere ndị ihe a na-ekwu ebe a ọ gaghị abanwu ha ntị. Do you know that? Ị ma na ndị 60% of Igbo enweghị ike ịghọta ihe anyị na-akụ ebe a. Ị nwere ike ịchọ na ọ dịzi nghọta, ọ dịghị izi nghọta. Mmadụ ndị nwere ike ịnụ ihe a n'Igbo land ghọta ya erughị 10%, because ọ dị ntụ a na-ekwu ya na this guy na-ekwu this thing. Nọdịgodo anyị na be gị chegodo ihe a na-ekwu ebe a ka mmadụ ji echeta nwunye. How can you come up with akọ uche? How can you define them? Echiche. Why? Ndị Igbo na-akpọ nganga bụ nga prison, nzuzu iberibe, nyenwa ụkwa ọzụzụ, nzuzu ụkwa ọzụzụ, the same thing gbawo. Nga ụkwa ịga ije, to move, to escape. Nga ụkwa ịtọkwa atọ bụkwa oluzuo, bụkwa tayo. Na Igbo kwewuru Igbo na amagha m ebe ndị asị wee nweta uche ha ji wee mee datin. Biko I cannot tell. Amagha m ebe ha si wee nweta uche ha ji ke ka mmadụ si wee nọkọta nnọọ si na ife ụzọ nna nwanne ị na-afụ ụzọ nwanne ifugwere ụzọ ịkwa ebe ndị uche ndị a nna nwanne ifu one o nwanne ifuru ya ifu na ifu bụ ofu. Can you imagine this people? Nwanne eke na-eke nwanne ike ihe to tie and to lose.
can you imagine nji so na ihe binary code na by everything goes by binary, everything goes by. That is why you must understand the destructive side of you and tie it down. Kenye nwanne koja ya kwa ya gwogwo onye nwachigi, because the mind is the will that carries the soul and the mind live inside soul. Mind gị, that is what is holding you. Onya jigi, free yourself from that binding principle. Ịpụta ndụ just nwanne ihe a na-ekwu ndị mmadụ a na-enugharị, ihe ọ na-egosi bụ na anyị amara ihe a na-akọ nwanne, anyị amara ihe a na-akọ. Kedu ka ndị Igbo ga-esi wee dị more than 60 million no strong talk politically, no strong talk politically? Unu amara ihe o politics. I don't think agaghị m ịghọtara ihe o politics. Go and look for, gaa ka cheke ihe o politics. You kwuru poly check ihe o poly, then POLY check ihe ọ, then before you know what is politics, then from that place you know what is police. Or from there ka ị ga-esi amata etymology of these words, ka ị ga-esi ama. Ndị Igbo ọkwefuru n'ụwa mụ na gị nọ, you must look for the best, you must eye the best, almost. Onweghị reason why, because we don't, okay, ka isi wee mee onwe ya associate with the British. Na anyị na British enwere ihe anyị ji, ke ihe anyị na British ji, we don't have anything with them. Then ka ezikwana ihe with the problem, because mgbe anyị nụrụ ọgụ pounds anyị na-use with British money. Ndị British, the founder of America, founder of Israel, founder of Australia, founder of America. Ọ dịghị ka ndị Igbo enwere ike ife confront British? Do you think so? Ndị Igbo enwekweghị union, anyị enwekweghị union because our culture is our union, which our culture is almost on dying situation. Then kekwana ihe mere anyị ji wee nwee the zeal and motivation to insult British publicly and talk to them anyhow. Gịnị na-enye anyị motivation? Ịmakwana this thing will add your prison yard in Nigeria for 100 more years. Do you know that? Going against the British will make you stay more 100 years in Nigeria. Ịmaghị ịmana ndị British mere datin. Ịmana sometimes ka na-ekwu okwu asị onye na-enwe ihe obu enwe ihe ọ na-akwafu, ka ọ dị n'ife ka ọ dị na mmụọ. Because ọnwụ na Amadioha, ọnwụ na ị chọrọ ife na God, man propose, God dispose. Ọnụ mmadụ bụ ọnụ mmụọ. Ọnụ mmadụ bụ ọnụ mmụọ. Number one bụ British know how to stay silent because ha amaghị ihe ọ sọrọ gị kpọọ ha agbaghị nkịtị, but they will go and work practically against you. That is what mmụọ, listen, mmụọ na-aga ihe ị na-ekwu, and the mmụọ want to work because British will come with a good mind and the mmụọ will justify. You will go arrogantly, then mmụọ also will justify. At the end of the day ka onye na-ata dị ahụhụ, because British master go the force. British already master go the force, elemental force of nature. Ha master go, so they know how ihe a na-akpọ cause and effect work, but ndị nwe mara all those things. Ịmaghị ya, a na-akpọ nwa bekee iyi, a na-akpọ everybody iyi. Nwanne, all those iyi will come back to hurt us. Ịmakwa ihe na-ama ihe bụ iyi. Iyi ndị Igbo na-asị nwa ị nara n'iyi
something that have gone to waste. Ndị ụka sị gị in the beginning there is nothing but waste water. iyi ihe nara n'iyi ọ ga go back to the source. That is, it means iyi bụ source. That means ihe a bụ ebe isi pụta ụwa. Then kedu ihe na-akpọrọ mmadụ iyi? Why? Onye ejighị gị ụgwọ enwere biznes gịnị ya mere? Enwere biznes gịnị ya mere? ịchọ ngwa gị ọzọ, British nwere ike ịpụta echi na prove oro gị dị license ha ji sign ya the land. One of you might sign it. So ha jiri ịmara ndị ama ihe, nwere ikwu na ama ha na these people ma ihe. These people jidere unu ogu n'ọfọ. Ịchọọ echi ndị British ewepụtara gị akwụkwọ ha signere eji wee nye ha dị anị. They can show you. Ha abụghị ndị iberibe. Because ha ma they know how nature work. Ha ma na ha ọwụ na enweghị onye si n'ime ụlọ pụta sign ya dị akwụkwọ, nature will work against them. They must look for onye iberibe ka onye sign ya dị akwụkwọ so that ha were cover were ready ọgwụ. Life ka m na-agwa gị. So ndị ahụ ma ihe. Of course nwanne mmadụ Emeka nwere ike ịjụ ajụjụ. Of course yes, ka ihe anyị nọzi ebe a ma ọ bụ na anaghị ajụ ajụjụ, nwere ike ịjụ ajụjụ life and direct. So ihe nna-achọ ịgwa ụnụ bụ ebe ahụ anyị na-eje ụzọ adịghị ya. Ebe anyị na-eje ụzọ adịghị ya. So the best thing anyị ga-eme as ndị Igbo work towards our mind, culture. Culture is the mind. Restore the mind of the culture. Onweghị, nobody can stop us from doing anything. Onwe onye ji anyị n'ụwa. Onweghị. Nigeria bụ a country, is a system. Ọ bụrụ na ị nwee system, if you have your own system, then the other system will respect your system. Simple. Mayati, kwụnsị ọ Mayati ala ọ ndị ugwu na-eme ihe ha kwuo okwu, they were respected. Ndị ugwu kwuo okwu, ndị ọgwụgwọ ndị Arịwa, they will be respected because how they are somebody. Ha anaghị ekwu okwu outside, from outside or external body, no. They are within the system, so they will be respected. And onye nwa mere ha ji wee walk nwuo on top onye ọbụla ha chọrọ to power. They can push anybody to power because they are relevant. You got to, they are relevant. But nke anya ya adịghị relevant because ọwụ na ịdịghị cultural strong, you are irrelevant. Culturally you are irrelevant because the mind, the work of information in your mind ka o ji arụ ọrụ. Simple. Movie, ụna agụba na art movie, okwefere atọ na art movie based on information. Atọ anaghị, but ị na-watch the movie, ị na-afụ ya na ọ dị real, ị na-afụcha the movie ka ọ dị real, na ihe a bụ ezigbo ihe bụ truth. But the truth ahụ ị na-afụ ọ bụ ihe art. Somebody is working based on information. Otu aka life dị. You cannot just come and ọwụ na atọ mee mistake, movie ahụ agaghị atọ ụtọ, ọ gaghị ere. So a ga-achọ the best actor use way for particular message na movie. So ndị Igbo must use their culture. They must use their culture for bargaining. Must. But a ga-use nke ha na-ama. So anyị ga-ebido kịta train ụmụ anyị for future based on this Igbo heritage. Based on this Igbo heritage. Based on this Igbo heritage, anyị ga-ebido kịta zụba ụmụ anyị azụba based on Igbo heritage, because ọwụ na ezo ha azụ echi, you will still get the same thing ị na-enweta today. Life and direct, ị ga-enwetakwa the same thing. Ọwụ na ị gaa 100 years back, ọwụghị otu aka na Igbo dị. After 100 years
ka ihe na-eme. That means e nwere ebe mmiri si baa na opi ụgbọgụrụ, something went wrong. O nwere ihe mere. Nwanne, o nwere ndị a na-akpọ ndị Yoruba, nwanne Jude, nwee ndị a na-akpọ ndị Hausa, nwee ndị a na-akpọ ndị Benin, nwee ndị Benin. O nwere onye a na-akpọ Ọba of Benin, nwee onye a na-akpọ Emir of Ugwu Hausa, nwee onye a na-akpọ Emir of Yoruba land. So these things are cultural people. So onweghị ihe, there is nothing new there. Ọwụ na if you know how culture work, then you use it in your own advantage. Simple. Ọ bụghị about one or no one. Nwere ike nye gị example about America bụ autonomous state, na ị ga-asị m na America bụ America, nke ahụ Nigeria. So your question gwara the same answer ka ọ ga-enye gị. America nwere China, nwee Pakistani, even mayor of England bụ Pakistani man. Ọ bụghị about gọọmenti ka a na-ekwu nwanne. These things a na-ekwu, I will have to understand them. These things are different. Onwere ihe abụ ihe m dere, that is exactly what I wrote there. Ihe abụ ihe m dere there. Nke nwa na onwe gị work yourself towards that place. You work yourself into the trap. Onweghị onye mere gị ba ịnọ na America. Nobody force you. You just nobody force you are ịnọ na America for American system. So onweghị onye force gị anything. Together of what? Who for onye si ịnọ na America, that's it, together of what? Nobody. Na village unu ibi ebe ahụ arụ ụlọ dị, enweghị onye na-abịa na village unu enye gị nsogbu. So onwe onye force gị together. Ihe a na-ekwu institution, iwu government worker, ị na-azọ politics, ị chọrọ ịzọ politics. So kedu ebe wụ your own this is coming together or one together? If somebody is a management of a bank, the bank manager will protect the interest of the bank. That is simple. You got that? Only na manage a bank, you can only, or a company, you can only protect the interest of the company. Here was simple common sense. Onweghị onye ga-eme ọ bụrụ a president of a country ọ sị ka ọ kwụsa dị obodo. Onye ga-eme? I don't think na o nwere onye ga-eme that. Unless ma onye ahụ ọ bịara as a spy. Unless ma onye ahụ ọ bịara as a spy, ọ bịara ka ọ kasa dị obodo agasa. But ọ ga-ebugodo ụzọ wee wepụta na onye ga-abịa bata ndị ka ọ gasa ndị tiri na. Ọ bụrụ na ya ewepụtaghị onye ga-abịa dị agasa ya, that means so they will bring somebody who will rule you. Simple. You got to go. So onweghị ihe dị n'ime, all those things were small thing. Enweghị ihe nwanne, enweghị ihe na-eme anyị. Onye osimiri fụrụ okwu ya ka ọ na-eri. Somebody nọ na America na complain. American system. Nwanne, Nigeria enweghị law. Lose 2,000 people in 50 years. All pass mark. Ụlọ dị nna anyị na-aga na street, ndị mmadụ bụcha AK-47 from Lagos to Onitsha. AK-47 nọ that place ruru 5,000. Anyị nwere lock sef, we are lucky. Ndị anụmanụ ndị eke ahụ ị na-afụ, ndị eke ahụ efuru, ndị enweghị ihe ha ma, a na-akwụ ha 50,000 every month. Ewere AK-47 nye ya mbọ. O kwesịrị ime ụnụ pụta ha na dị ọ sị gị weta ego gbatuo gị na. Yes na. Ọ sị gị weta ego, iweta ọ gbatuo gị na anyị, and nothing will happen. So we are lucky. Anyị nwere luck. But open data ya na-awa anya. Mmadụ nọ England na-asị na Nigeria, asị na Nigeria asị ya. Onye a nwere ike 20 years ojebekwa Nigeria. Ihe na-atụ ya ụjọ akwụkwọ ha Nigeria, ọkwa village ha ma mekọ ya ọgwụ. Gwanụ m na village ihe ịkọ ya ọgwụ na Nigeria ka ihe gbasara, what is the connection between village ihe na-akọ ya ọgwụ with Nigeria? Ka ihe gbasara, what is the connection between the two? Kedu the connection between the two? Ihe ndị mmadụ eji ha na village ahụhụ because of Nigeria. Ndị nọ Abuja na Igbo, ndị nọ Abuja ọ na-aga Igbo land, ọ Nigeria ji ha aga n'Igbo land. Ndị nọ Lagos ọ na-aga Igbo land, ọ Nigeria ji ha aga n'Igbo land. Ọ nwanne ha ga-akọ, ọ sị na nwanne ya ga-akọ ya ọgwụ na ọ gaa village, ọ batazi ọ naghị emewezi ọfụma. Ọhụ ya nwekọ ji ha abịa. Ndị nwere ego anaghị aga village ọhụ because of Nigeria. All because of the fear.
onweghị ihe ọzọ. Ọ wụ dị fear ha ka anyị na-ekwu okwu how to stop, because ihe ahụ mind or mental problem, ọ bụghị Nigeria mere. Ndị nwere ego na ala bekee dị too much, ụjọ anaghị ekwe ha laa, ụjọ na-atọ ha ịna, ọ bụghị Nigeria ji ha. So ụjọ, all this thing anyị na-ekwu all cultural problem. Nsogbu ndị Igbo is culturally, not Nigeria. Ndị na-atụ egwu na ala Igbo 99% of ndị anaghị aga Nigeria from ala bekee ahụ because of Nigeria, or because of village problem, or because of village na ndị ochi ga-ezu ya, ndị ọgwụ ga-akọ ya. So all the whole fear niile ọ na-enwe bụ about village ha, ọ bụghị maka ndị Nigeria, one Nigeria or no Nigeria. Emeka mba ka question ahụ afọ m ya ka ihe jụrụ. What is your question, Emeka? Biko jụgharịa. nwanne Slim, amaghị m Slim bụ afọ ya. Ọ bụghị ihe anyị na-ekwu ebe a. Biko, ihe anyị na-ekwu maka Igbo culture. Anyị anaghị ekwu about Nigeria divide or Nigeria stay together, we don't care. Ihe anyị wụ cultural group, Igbo culture, ndị nsọ ala. Ihe anyị na-eme bụ nsọ ala. Nsọ ala were religious movement. So religious movement, if you want to go politics is your own personal problem. If you don't want to go, is your own personal problem. We give advice based on knowledge and lecture based on knowledge. Bro, ya abụrụ akụkọ tigbuo zọgbuo. Tigbuo zọgbuo you like is your life. Go and do whatever you like. You have your life. Ọ bụ nke nwe ya, onwere onye gị na ya nwe ya. I can never convince you, neither will I tell you not to do whatever you want to do. Ihe ọ bụla chọrọ ime ndụ bụ nke gị, life bụ nke gị. So but ajụna m question iberibe, aka m asa ya. Emeka, ka ihe na-akwu, what is your question? Biko kwuo. Okay. Benefit the whole world. Mba na ọ ga-ebu ụzọ benefit godo anyị na. Ọ ga-ebu ụzọ benefit godo anyị. Ọ benefit zi anyị. Nwanne na anya ka m gwa gị, mgbe Constantine bịara Afrịka, Constantine sọ nsọ ala n'Afrịka, ọ sị ya ga-eji nsọ ala wee conquer the whole world. And he did. The Christianity or conquer the whole world, didn't he? Didn't he use Christianity to conquer the whole world? That is true. Absolute. Absolute. O kwuru ya, he said openly. Constantine kwuru ya openly. You got to go? Constantine kwuru ya openly. You got to? Sị na ya ga-eji Christianity wee conquer the whole world, and he did. So nwanne nna this guy akpọzinara m biko stop. So nsọ ala bụ maka ndị Igbo ka a na-ekwu maka ya. But ọwụ na ịma the benefit of it, ọwụ na inye ndị be anyị nọ na agbata obi anyị nsọ ala, our problem will less 80%. Ọwụ na ndị be anyị ndị isi ojii nọ na around us kwere na nsọ ala, our problem na Africa less 80% problem solve. Nwanne ị ga-ekwugodo ala Igbo na kọnka gịnị? Enwe onye anyị na-eso okwu ka ị na-akọ nkara afọ azị ka iwe ha gara kọnka bifo ka ihe mere. Nwanne biko kpọpụtakwa m na biko, aka m adịkwa ya adịkwara na oru eji isi na nne ịkọ nka onye nna. Nwanne ka anyị birigodi na paradise ala Igbo anyị, ka anyị birigodi na paradise anyị dịgodi happy na our land. A na-ekwu kọnka gịnị ka iji kọnka eme? Iji eme gịnị? Ka ihe ị need kọnka for Igbo land ka anyị need. Igbo land simple. Ị na-asụ ha n'Igbo, nwanne anyị nwoke, ị bụrụ onye nsọ ala, ị bụrụ otu onye n'ime anyị, ofu obi ka anyị ji aga, ofu ụmụnne, one blood, one family. Ọ ihe anyị na-ekwu. Onye ọ mere Igbo igwe bụ ike awụkwa ha na ị na-asụ ha n'Igbo, ị bụrụ onye Igbo, ị bụrụ igwe bụ ike. No, enwe ihe dị iche na onye Igbo, nwe ihe dị iche bụ igwe bụ ike. Ndị Igbo na-akpọ ama afara, ama Igbo, ama afara na ama igwe.
extraction, purification and unification. Ama igwe bụ na the third one ka ọ dị. Igwe to become igwe you must go this process. Ama igbo extraction, ama afara purification, then ama igwe unification. You must bind the body, clean them before you bind them. Akọ, uche, echiche. You don't just take something people and make them one family. You will have betrayers. As in a bed of the same feathers flies together, you can never have unstable mind within one society. You will have betrayers, life and direct. Of course, nwanne Emeka, we have them. Ọ bụghị konka ka anyị ga-eje na we take our brothers. Ọ bụghị konka, anyị chọrọ inwe nsọ ala everywhere in the world. Igbo heritage. All those Igbo meeting arụzie ndị nsọ ala. Ọ gaghị abụzi ndị Igbo Jewish, Igbo Christian, Igbo no. Ndị Igbo in Thailand but nsọ ala ka ha na-eme. So ha chi ịga ọjị, ha aga ọjị. Ha chi ịwa ọjị, ha awa ọjị na nsọ ala. Ọ bụzi ha na-awazi ọjị na Jizọs. Asị na Jizọs, in Jesus name we pray, amen. At the end of the day, ha erie ahịa, ha rie ego mmadụ bụ ihe ahịa, ha rie ego chọọ ụzọ ha ga-esi egbu onye ahụ, mba. Mana onye kwere nsọ ala, ọ ma na ọ gaghị eme, o mesịa ya ọbịa na Igbo achụbụ ya ọsọ, because a sị na ọkụ onye ahụ na-achụ ya ọsọ. Nwanne Emeka biko, ọ dị ka ọkụ jiri nwayọọ just go ruo down. Ahụgodi nnukwu oyibo a na-emebigodo ihe ya gwado Facebook jiri nwayọọ ka ofe rụra zụrụ anyị nri ka anyị megodi dị nsọ ala, anyị mewe nsọ ala megide nsọ ala, anyị ga-emepụta ihe then time will take for itself. Ọnwụ na ụmụ anyị mee nsọ ala fụ na ihe na-eme anyị adịghị mma, then ha enwego brain, ihe ị na-ekwuzi na they can implement it. ịghọtago, ha ma ga-eme implement because ha enwere the information already, because information will power. All information anyị ga-enye ha ka ha ga-eji wee mee ihe ị na-ekwu na ọ nke anyị gbara ka ụkpaka. Nwere ike ịnọ na Amerịka, mmadụ dị na Spain, onye nka na Japan, nke ahụ nonsense. Ọ mgbe ụmụ anyị too n'ala Igbo, ọ ga aha ka ha ga-eji ụdị ihe ị na-ekwu na ga-adị possible. Now anyị ka na-ebido ịghọtago, we have to lay all those foundation, then ndị bịaziri after us will take it from there. So ọ bụghị anyị anaghị atụ asị, ụdị ihe ị na-ekwu asị ọ fantasy. Ọwụ na anyị bịa ihe na agwọsịbara ụnụ asị na we do this, we do that, people will believe it. At the end of the day, gwuo ha changwo, ịghọtago, sara ha ego. Ihe anyị na-ekwu na ọ dịghị possible now. Onye ọbụla gbara gị otu ahụ na-atụrụ gị asị. But onye wu bọtụ nwanne enweghị ekwe ihe anyị na-eme upgrade. Emeka, upgrade ka anyị na-eme, upgrade of nsọ ala, upgrade omenala, upgrade iwu ala, upgrade. So upgrade ka anyị na-eme all those things. Anyị nwere information ahụ eji arụ moto mgbe ndị ochie ka ji arụ oche njibe. Upgrade, modernize ka emere ya modernize, ịghọtago. So ihe niile ahụ ifuru na-eme before ka na-emekwe ihe emere modernize. The same okwo arụsị chọọchị ahụ ị na-afụ ọya ka a na-akpọ mast. Ị na-anya Catholic Church ị ga-afụ n'ọdịka mast, ịghọtago. So all the okwu arụsị remain mast till tomorrow. That's why nke nwawo the mobile phone na-aga na church aga eme ekpe ekpere eme those things, ịghọtago, for spiritual this that all the same mast ahụ they use for telephone and all those things. The sentence they happening, enwebeghị ihe change, nothing have been changed, ịghọtago. So the same wave iji eche uche mgbe ndị ochie, onye izizi apụtara ụwa uche ọ na-eche wave ka o ji eche uche. The same wave ahụ ka ji eche uche echi, ịghọtago. The same heat eji anya moto a na-akpọ diesel car, all the same heat ahụ in the beginning murukwere ọkụ wee turn to kinetic energy, ịghọtago. Anwụ na-acha acha ihe ndị fụrụ anwụ na-awa, all the same heat ahụ ka eji emekwe today diesel car, eji anya diesel car. All the same heat ahụ ka na-ehit kwe the brain, ịghọtago, ọpụọ ndụ. The same heat ahụ ka aka na-emekwa ihe na-akpọ implode, because diesel car implode ka ọ na-eme. Onwebere ihe chenji n'ụwa. So ọwụ na isi otu akụziere ụmụazị anyị ihe, they will give us result. Simple. Ọ bụghị jos a na-akọgịrị na-akpa atịgharị ninja everywhere.
nwanne my brother, ọ dị gị ọkụ slim, ọ dị gị ọkụ, cool down. First of all, ị ga-eme go a choice. Life bụ a choice. Before you begin to go anywhere, you must design where you are going. Slim nke gbaka na-agba, ị na-eje somewhere, you must first of all, because ị gaghị ebido count number without deciding the finishing of the number. Ichi ịgụ number 1 2, ị ga-enwegodo ebe ị chọrọ ịgụrụ na ị gaghị na-agụ 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 no, you must count numbers. ị kantụbazie ruo ebe ahụ ị chọrọ iru. ịmanụ ị chọrọ ịkantụ 100, you must count to reach 100. kedu ihe wụ your ebe ka ị na-eje? Where is your destination? Ndị ụka brainwash you as how? Nobody brainwash you. I want to leave Africa, achọrọ m ịga na Europe, then I have to put an establishment, then I introduce mental control. Ihe ahụ mechanism is a political structure. So kedu ndị wụ ndị fada n'ala Igbo? Onwego nwere mma na ịfụrụ fada n'ala Igbo bụ onye ọcha? Ọkwa fada Roman Catholic ndị ọcha or Siemens Anglican? Ndị Anglican pastor one n'ala Igbo, Anglican Pope Bishop bụ ndị ọcha. The Christianity washers, brainwashers. Mmadụ one n'ime ndị fada nọ n'ala Igbo ndị ọcha? Ajụjụ ka m na-ajụ. Ndị politicians nọ n'ala Igbo, mmadụ one n'ime ha bụ ndị ọcha, ha bụ ndị ojii. So ọwụ na ndị fada aha bụ ndị ojii, ndị pastọ aha bụrụ ndị ojii, that means there is something wrong somewhere with us. Ọ bụrụ na gị nwa na-ekwu this thing now, yes, eziokwu na ndị Christianity brainwash anyị. Ndị fada nọ n'ala Igbo na nke ndị ha ọwụ ndị ọcha, ọwụ ndị ọkwa Christianity ka ha ọwụ ndị ọcha na. So that means that your case become baseless. So ndị Christianity bịa 400 years ago ka anyị ka na-ekwu after 400 years that them brainwash us. Nna nwanne chekigodo ihe a na ihe ị na-ekwu na nwanne hi na nwanne mba 400 years ago ndị fada nọ na be anyị bụ ndị isi ojii, ndị pastọ ndị isi ojii, ndị niile aha na-aji asara ndị mmadụ ego na-eme ụka ha bụ ndị pastọ. Kwa ndị Igbo ka ha, kwa ndị Hausa ka ha, kwa ndị Yoruba ka ha, kwa ndị be anyị on the Africa ka ha bụ na. Then why do we blame these people instead of seeing the pastor here na-ezu ochi si ya pastor you are a criminal? Is in the Christianity. So you can ekwu nwa bekee 400 years ago while a pastor is in your front there na-edeceive ndị mmadụ na-asịrị ha asị na-anakọrọ ha ego. Why not isi na this pastor bụ na-egwu ndị mmadụ wayo? Why must it be Christianity? Ime ihe Christianity iwepụzie from the pastor anụwa, so ndị pastor have the right to lie and deceive people nata ha ego? Mbanụ. Ịghọtago? So ọ dịghị mma ka anyị na-ejeralize okwu, ka anyị point ya direct ebe the case problem si abịa. Nwanne, President of Nigeria bụ onye isi ojii, Governor of Nigeria bụ onye isi ojii, Secretary of Nigeria bụ onye isi ojii. So if these people don't have this sense that we need to build this place, Abacha nwere trillions upon trillions of dollars na Swiss bank. Abacha ọ bụ onye ọcha? Abacha ọ bụ onye ọcha? Mba. Then why should Abacha were ego from Africa ga tinye na Western bank? Ọ ndị ọcha, ọ ndị Christianity gwara ya were the money etinye je? Ọ ndị Christianity or Christianity gwara Abacha were 3.3 trillion je tinye na that bank? Mba. So if na evil of the mind, so all here with the problem, nobody nwanne ihe niile anyị na fight today now, nobody nwanne onwe onye akpọ nchugara n'ọgbụpụ. So i were ego bịa na ya adị m isi na m na benefit. Ọkwa ngwa ji the money bịa, who brought the money? Ọgwụwa, you brought the money na. So how can I be the problem na? Ọgwụ ngwa wetara ji ego. Ọgwụ na ịnwa ha ihe na justify na ndị amaghị ihe dị mma. Nna mmadụ amakwa ihe is not good. You cannot celebrate stupidity. Africa should stop taking money to the West Bank. Simple. Can you, well, let's call a spade a spade.
ndị isi ojii should stop taking money to the Western bank. Simple. Kedu ihe anyị na-ekwu na ndị ọcha na-benefit na wetara ego, so anyị na-justify ndị a na-ewejezi ego ebe ahụ. Yes, house atụrụ, they are useless animals. Nwa bekee we stay in their house na-aṅụrụ champagne, ha na-eweta ego na-edebe na bankị, na-eblem ndị ọcha. Nna nekwana m anya, hey, arụ mekwere mba Chukwu ekwukwe n'ihe ọjọọ tụfịa. Ihe na-eme anyị isi anyị n'aka, osi anyị n'aka, osi anyị n'aka, ihe na-eme anyị isi anyị n'aka. Nwanne, anyị niidiri na-ekpu arụ, anyị niidiri ekpu arụ, anyị niidiri ekpu arụ. Arụ na-eme na be anyị, arụ na-eme, arụ na-eme obodo gasara agasa. That is why our boys are aggressive. Nwanne, ịdị aggressive nweghị egbe, nweghị mma, you will die because you will be explode. You ga commit suicide because you cannot control your anger. Ịmakwana poison ka a na-enye gị. Ihe anụnwa anyị na-ekwu ebe a na ihe anyị na-agwa gị poison, ịda na o gburu gị egbu ọ baa gị ome gị baa uru. Be mindful of what you listen. Be mindful of what you listen. Ọ ga-egbu gị. Either it makes you up or it breaks you up. Mmadụ bụ mmụọ, okwu mmadụ, ọnụ mmadụ bụ ọnụ mmụọ. Spirit is word. In the beginning there was word, and the word was God, and the word was with God. This you will die or you will live here. Gee ntị ihe ị na-ege, because ihe anyị na-ekwu ebe will control your life and will rule your life for better or for worse. So ihe ọ bụla ị na-ege, mind you, ndị mmadụ ga-apụta ebe a challenge ihe anyị na-ekwu ebe a because of something somebody gwara ha. Ọ gaghazi ama na this person need deprive ya his own future. He don't know because he listening to nonsense. Yes, ọ ma ha na onye aha na deprive because evil spirit impose the person ka a na-ekwu. He don't know. Evil spirit mere impose your life and you are always going to an end. Ị na-aga na way of no return. Ị gaghị amazi eziokwu because you have been invaded by evil spirit. Mana nsogbu adịghị ụmụ ibe, ka nje mara ka m ga-esi eme onwe m na chi ejibe n'ebe a. Achọrọ m iri nri, agụọ na agụ m nwere ofe egusi nsiri, ka njere adị ofe egusi see ezigbote nri ji kara aka, ụtara ji wute ofe egusi na ofe egusi nsiri wute ikporoko na ya na nwere ụdị nri ị ga-eme ichi iri otu a, ime onwe gị otu a, mee onwe gị otu a, imego itaisi mee press up, emesịa press up ka ahụ wee ghere oghe. Nwere ụdị iri mee press up ahụ ga-eghere oghe wee nwee ike pịa dị nri apịa, because o nwere ike gasị iti iri nri otu a dị nri agụọ ga-agụọ. Nwere ofe egusi nsiri nwanne, ofe egusi a hai na nwanne ihe ofe egusi ewe ofe egusi ọ na-asizi ọ dị ka pọpọ bendel ya ka m ga-eri n'abalị a. Ndị sie ya nweta onwe m nwanne Jude, hapụ ndị mmadụ ihe onye na-eme ka ọ ma anya, hapụ ha mebe, let them do, hapụ ha, leave them, ha mebe. Onye ọbụla nwere okwukwuru ụwa, onye ọbụla nwere ihe ọ na-arụ. Ọnwụ nọ ebe ọbụla ọsọ ịkpọ ha jebe, akpọrọ ha jebe, ya soro ha. O nwere ọkwa mmadụ dị people decide to follow him, so let them follow him. Ihe dị ya ịghọtago. O juo ebe ahụ ọfụfụ, ọbụna mbọsị ọbụla ike gwuru onye ahụ ochiga, ọ bụghị gị ya agwa ya mgbe ya ochiga, ọ bụghị gị ya agwa mmadụ mgbe ọ ga-echiga. Mbọsị ọbụla ike gwuru onye ahụ ụtọ na ọba aka. Mmadụ na-efe ụzọ na-achọ ụzọ, ọ chọgide ụzọ ọfụ ụzọ nwanne ọ nachi ya ebe o si bịa, o rukwa ebe o si bịa o bidokwa n'isi jebe. Ịghọtago. So ọ baghị uru na mmadụ dị ọsọ na-edi stọpụ mmadụ ibe ya na-asị na-agwa mmadụ si apụta ebe ka ọ na-apụta eje. Ihe anyị na-ekwu maka nsọ ala Igbo, onye ọkara obi, egwu ndị ọkara obi. Ịghọtago. Our destination ala nsọ, Holy Land. Ka ebe bụ Holy Land here. Ịghọtago. Anyị ga-abịazi replicate the Holy Land physically. Ịghọtara. Wee dị dozie ọfụma nazie ebe ahụ biri. Ha nwanne, ala bekee na ala Afrịka na be nne na nna anyị ọ gwana nnukwute oke ọhịa, nnukwute oke ọhịa. Anyị ji ebe ahụ eme paradise bụ isi dị ekpe igwe ilo. Nwanne, ị na-agagharị na compound ụnụ, isi ka ị gaa na be Okeke, ị ga na-aga na be Okeke obi aṅụrị daizi enweghị ị na-eche. Ịchọ 12 o'clock at midnight
isi na be gị pụta je na be Ifeanyị echi ịgba je ba ejesie na ba isi na ba pụta oge ọbụla ị chọrọ nabara onwe gị without any problem anywhere even more secure than Africa. Otu a nna nna anyị ha si wee bie mgbe ahụ otu aha ka anyị ga-esi ebi ebe aha bụ ala nsọ anyị na-eje ebe ị ga-eme ibiri n'ala Igbo nwanne obi ajụọ gị oyi obi ajụọ gị oyi ibiri happily ọwụ nke ga-ede ibiri were ofu anya na-alahụ ụra were ofu anya gịrị oge ke ụdị nọnsensị bụ dat i were ofu anya na-alahụ were ofu anya gịrị ihe nke ọwụ ndụ taa ọrụ ọgwụ ọlekwa ere ụnụ ka m jerie wetara ji m taa na ka ọ dị nleta